Ị ma na e nwere ebe a na-emepụta nnu n'obodo anyị n'ụzọ sayensị? Ngwa, ka anyị gaa ụbụrụ na Okposi nke dị n'Ebonyi steeti. Ebonyi steeti, nnu nke obodo anyị. Ndị obodo a na-ekute mmiri si n'ime nnu ha, zaa ya, sinye ya n'ọkụ ma hapụ ya ka ọ sụta site n'imepe ite ka mmiri kupụsịa. Nke a bụ nkupu mmiri ma ọ bụ ọpụpụ mmiri. Mgbe mmiri kupụsịrị, ihe na-afọzinụ bụ nnu. Mwepụ nnu bụ otu ihe ahụ, mana ebumnuche eji mee ya bụ ya ga-ekpebizi ihe mmepụta ya, ma ọ bụ mmiri ọṅụṅụ ka ọ ga-abụ nnu. Ị hụla, sayensị dịwara n'ala Igbo kemgbe ụwa bidoro. Eji m n'aka na o nwere ihe ị mụtara. Ọ bụrụ na ihe anyị na-eme n'ebe a dị gị mma, biko denyere anyị aha gị, tinyere anyị aka ma nye aka tụsaa ozi a. Nọdụnụ mma, ka ọ dịzie oge ọzọ.